Ndowa. Echeta m mgbe makeup itechalụ nwa Vaseline ijisikwuo ike kpachikwuo nya nwa eye pencil tụchalụ ka nwanza dapụọ. Mana kịta iyi akara arụ je mata one simenti je chọta kọnkịrị chọta headpan. Hịa ka m karịarị n'ụlọ ụka nọ biko nụ. Ekwu TV onye na-akpọ? Ọchaka maka biko nyelenu m aka nụ biko nụ. Kedu ife ọ? Ejem n'ite ofe golo anụ mechazie amazi nka mma anyị si wee debe ngazi ofe ya. Hịa ijere ori anụ n'ite jechazie anya bụ ori anụ ịmazi ka nne isi wee debe ngazi ofe iwepụta n'ite. Amaozi m ma ọ bụ n'ime ite ka ọ bụ n'okwuchi ite ka o debere ya. Ọchaka maka atọkwana m atọ. Kedu nke bụ m hepụ ọrụ? Kedu ka m ga-esi wee ma ọ bụ n'ime ite ma ọ bụ n'okwuchi ite ka ị wetara ya bụ ngazi ofe? Esoro m gị wee jee ori nwanna. Ọcha atọkwa m atọ. Kedu ife ị na-atọzila atọ? Debe m ngazi n'elu ite ka ị gbafuo. Ọcha ọwụ na m edebere ngazi ofe n'ebe ntị wee wepụta ya. Mma anyị ya achọpụta. And mma anyị chọpụta ọcha nke m agagokwanụ. Ọcha biko nụ. Hello? Ọkọtụgo fonu. Hịa ndị ụwa mmadụ jere ori jechazie ori wee kpọba m na fonu ka m kọwarịa ka o si wee jee ori. Hịa amama ndị echere na ntara amụsụ na-eji wee nọrọ na ndo wee mara ife na-eme n'ọnwa. Hịa ndị ụwa ndị ụwa. Ndị Facebook biko like anụ na peji anyị ndị YouTube biko subscribe anụ biko subscribe anụ ngwa ka emechaa